Kịta nụ nwaanyị na-eme ife ọdịnala, nwoke na-eje afa, nwaanyị na-eje agbafa, onye ọbụla na-ejezikwe achọ nsogbu ya. A sị na onye nwere ife n'ụlọ ya hapụzi ife nwere n'ụlọ jebe n'ama jele gachọ. Ị na-achọ ụdị, ị na-achọ isi gị ka ị na-achọ anya gị. Ihe ndị mmadụ na-emezi kịta bụ na onye ọbụla na-achị etezi, onye ọbụla na-eje n'ọdịnala ya, onye ọbụla na-eje na ntọala ya, na-achọ ka o esi wee ihe o ya eme ka ụzọ ya wee kpughee. Na ka anyị na-eme ife a niile na-agbakwa mbọ n'ụkwa n'elu ya, maka ọ bụrụ ịnọ na ụlọ ụka maọbụ ịnọ na okwu mmụọ na-eti ise ise ise. Itichi ise ise na inwere nete na ị na-alụ, agụụ ka ya egbu gị. Maka ndị be anyị si na ngana kpuchi ute, agụ ekpughee ya. Ị na-eme ngana n'ụlọ ofu ebe, imechaa ngana ahụ gwazie m afọ ga-enye gị ihe ị ga-eri. Kịta anụma anyị chene nọ kịta na-agbaghalị na nke dibịa na-achọ ka anyị gbata n'afa ka anyị malụ. Ịfụ na ụfọdụ ndị na onwe ndị na-ejiri 1 naira ha ji eji eme ihe. Oke, ka nhali ị na-akọ ogologo akụkọ, achọgodi m ka unu ga-egodi ihe nwoke a ga-ekwu. Unu ga-echegodi ihe mgbe ekwuwezikwe ihe mụ nwere ikwu tata. Ọ na-aga ije na ana nke dibịa na-amara ọrụ, ọtọ na-agbalị ya afa ndị agha enye nri, ndị agha enye nri. Mana abịakwutere gị na-agwa ya na ife na-emara aga aga na ego adịrọ m n'aka, ị na-agba atalụ nsọ afa ndị agha enye nri, ndị agha enye nri. Ndị dibịa wakwa unu nwayọ ma efe esi unu maka ị na-echi ntị na-echi anya. A sị gị na ife na-emara aga aga na ego kọm n'aka, ị na-agbalụ m sọ afa ndị mma enye nri mgbe eji akpa amụ wee jee nyefe nri. Dibịa ma ngwa na ifu na-eme yeah, this is getting out of hand. Ị ga-ekwu ama na ụfọdụ n'ime anyị ga-achịkwa n'ọchị, mana ihe nọkwa n'ebe ahụ bụ na agbanyere na dibịa bụ na ijere ije gbaa afa, ị na-eje ije gbaa afa maka ọ bụ na nnọkara ka ije test ebe ị na-eme test na isi na-awa gị, ilu ebe ahụ na ejiri asị gị mana ọ bụ sọsọ isi na-awa gị na afọ na-asa gị na ụkwụ gị zara aza na anya gị na-emechizi emechi, agụsịsịkwazikwa elu gị ichekikwa NSF. Sometimes ichekwa labụ na aka na-ese ma ije labụ na sọ isi na-awago, mana ijezi ebe ahụ ebunyekwuzie gị ma ọgwụ afọ ọsịsa, bunyekwezie gị ọgwụ niile ya bịa nwekọta na diso na-ajụzi ọkwasọ isi ọwụwa bụrụ m ji wee bịa ebe ahụ. Anyị na-emezi kịta bụ na ụfọdụ ndị Igbo agha da-ekwezi ejezikwa ụlọ ọgwụ. Efu na ka ọ dị na mmụọ ka ọ dị n'ife. Ụfọdụ ndị mmadụ da-ekwezi eje agba afa, mana afa dịkwana mma. Anyị na-ekwezi eje agba afa maka ije afa na eje agba afa na obele ife na-eme gị ilu ebe ahụ nnọọ ịchụkata aja chụkata aja chụkata aja chụkata aja chụkata aja ịjụwazie nke na-ewezi iwe bụrụ na aja niile ị na-achụ maka aja na-asị afa ga-agụsịrịrị gị ka ịchụcha, efu na ijikwa na ego ị ga-eji wee chụ ha ncha niile. Mgbe ahụ efuzi na pressure abatawazie, ifu ndị ga-eje lana, fu ndị ga-eje eme malụkwa na ada ejikwa ego ayọtara ayọta ma ọ ije lana gị ma ọ bụ lee ngwongwo gị ka e wee chụọ aja ahụ ị na-eje chụọ ama nga aga na nke ife na-ebute ya. Ihe butekwe ndị ha bụ ụka. Na mgbe gboo bụ nọọ amụọ nwatakịrị agba ya afa agụ, agbachala ya afa agụ agbala ya agụ, emeli ife ndị mmiri jekwu mmụọ be nna ya maọbụ mmụọ be nne ya, wapụrụ fa ọjị na-ememe ọ na-etonite, na-alụlụ ya ọrụ, na-enyechi ya ife, na-egburu agwụ ya ife, na-achụlụ ya aja, na-asụlụ ya ụzọ ọnọkwa oje kekwe n'ife dị ka ọgbọ na oke. Mana kịta anọnwa maka na ụka abịago, ife a niile a na-eme mgbe gboo ada emezina ya kịta. Ya bụ na mmadụ nwee ike ihe etochichi ndụ gị nnọọ na-erite aka ife dịka 25, 30, 35 ma ndị nọ 60. Onye ahụ enyebere chi ya ife ma even for once o mebere ka ife ị na-eme expect. O nwere ike ọ bụ na ife ga na-agalụ gị gakọtara gị nọkọta anọ, ife ahụ na-agalụ gị akwụsị ịgalụ gị, isiwazi mmadụ na-eme gị ha, ọ bụla mmadụ na-eme gị ife ha niile ị na-eme ọkakata nọkọta kwụsịzi ịganụ. O nwere ike ọ bụrụ na o nwere mmụọ na-enyere gị aka emere gị ife, mmụọ na-asụlụ gị ụzọ, mmụọ na ọbụla agwụ maka onwe ndị ya bụ ha nọ na nlọ na agwụ na-egosi ha ife, na-egosi ha ma biznes ma afịa ha ya azụ ma ife ha ga-emeche ka ife wee gaa alụfa. Ilozie nọzi n'ọkwa n'aka gị n'ọkwa ekpere ikpeketere bụ ihe mezere n'ife si agara gị na o nwere ka ọ ga-esi wee dị gị ọ gakata ọkwụsị ịga. Nwere ike ọ bụrụ aja ị chụrụ n'ụwa mbụ gị bụ ife ka na sustain gị.
aja ahụ ịchụcha wee na-asụ ụzọ gị n'ụwa mbụ gị emekete like this so na aja ahụ ọgwụ ha na olu ha na expiring date maka ife ọbụla nwere isi mbido nwere ọgwụgwụ olu ha na expiring date ife dị na ha esizi ya ịgbaghaliwe ọ bụrụ na ijere ụka ịgawa na mmụọ o nwere ike ijezili ịgba afa nọrọ ebe a sị gị na mmụọ be nna gị ma mmụọ ikwu nne gị si gị were gịnị gị were aja gị were gị bịa sieli ite gị bịa meeli ya nka gị gbara ọsọ bịa na ndị ichie na-anaghị oke na chi gị na-anaghị oke na ndị mmiri na-anaghị oke oke niile a ha na-anaghị bụ oke ị kwesịrị inye ha kamgbe eri ụwa kamgbe mgbe amụ gị omenala ekwesịrị imere gị mgbe amụ gị na-emelụ mgbe ahụ ha nche niile abịazie gị n'isi at once isi ga-epe mpe ozugbo ahụ ife niile ame ha nala ifuzie na nsogbu ada maka ịbịalụ maka na ife kakatara gị ọ da-agala gị na ụfọdụ time anyị na-eche ka ife na-ada dapịsịsị ya na ịnwelụzido 1 naira ịgbaghaliwazie ka ị gbalụzi bịazie na mmụọ agụsịwazịelu gị aja niile ịya akwa ejiwazie ọkwa mbele bịa nweta ego nnọrụzi na-achọkwa na-asị mmụọ mee nka mee nka mee nka mana achọrọ m ka anyị ghọta nọọ ife anyị kwesịrị imenụ na anyị emelọ bụzi ihe bịaziri kọmpresizie gadazie wee gbazikwa arụ onahụ si wee gbaa arụ ihe ị ga-eme bụ onwelo mgbe eji wee sị gị chọwa ha ncha niile maka inwe ike kalkuleti fụ na aja ị achọ onye elite 500,000 ọ bụrụ na enwere 10,000 naira na akaụntụ ka ihe ọ ga-emekwa mana aja niile anụnwa akọọlụ gị onwelo mgbe eji wee sị gị mewe ha nche na-emeche ya otu mgbe karịa ife ị ga-eme bụ ihe ya ejide nwayọọ wee na-eme ibulu ụzọ just n'ụsọ onye na-agbalụ gị afa na ị chọrọ ịrekọdụ ihe ọ na-agba ịnalụ igebe ine mmụọ nka ọ bụrụ chi gị ede ya maka ị ga-ajụ onye ha ego na ọ ga-akọstụrụ gị imeche ịchụcha aja niile ahụ you create a budget you arrange yourself na aja niile a chọrọ gị nwee kasị gị ibido Jenụwarị jide gba afa agụsịsịalụ gị aja niile ya achọ o nsogbu adịrọ wefeta si na ihe achụ ihe niile ọ ga-arụ ọnụ for a span of 1 year arrange onwe gị idepụtacha ha na aja niile ahụ ibido ọ bụrụ na ọchị gị kasị gị bịa malụ ka ife gaala gị ibulu ụzọ jee mere ife chi ọ bụrụ mmụọ be nna gị maọbụ mmụọ ikwu nne gị si gị bịa ijeje mee ya enwere riz eji ese nwere ike ọ bụrụ na onye ụwa gị gbawara na ha asị gị bịa ka ị bịa malụfa iburu ụzọ ije gogodelfa ịmalụ nke ị ga-ebu ụzọ wee melụ ị na-adọlị ya nwayọọ na for a period of one year ị achọwa dị aja depending on ego iji now enwere ike na-eti mkpu na-asị na ife anụnwa malụkwa na ha niile mmụọ si gị bịa meeli ife ama na ijiri kwa ego ị ga-eji wee mee so ka ife ị ga-eme iwele ọjị ọnya ka ọjị ji wee dela anyị mkpazi ndị Igbo iwede ọjị ịgọpụrụ chi gị iwele ọjị ịgọpụrụ mmụọ ahụ ma obi gị ọ ma na ị chọrọ ịma ya n'eziokwu ka maka na ife siri gị ike ọ bụrụ na maka na ife siri gị ike wee gbara ọsọ wee bịa ọma ntụpụrụ gị ọnụ o ji nnọọ nwayọọ nọ gba gị nkịtị nnọọ ịkọghelisie ịnaba mana ọ bụrụ na ị na-abịakwute nwa ahụ n'eziokwu nwa ahụ ejiri nwayọọ na-asụrụ gị ụzọ maka anụgo m ụfụ ndị mmadụ bịa sị na ekwe na ife ha chọrọ ime sị ha bụrụ ụzọ ama m na ego adịrọ were ike na ọjụ gọpụ na ọjị gwa ha na ife ị chọrọ ime na ife ị chọrọ iji nyaba ego wee mee imenwu ha na ego ahụ ị ga-eji wee mee a manufacture from nowhere it happens ọ ndị Igbo ka anyị bụ ga ga-abịa ijirizie nwayọọ na-asụcha nyaba ụzọ na-asụcha nyaba ọfịa na-aga so anyị ada na-afụ na ife a niile ikirikwe ụdị ka ife afa na-agbapụta ọ ife fọlụ ọ bụrụ nwere ọ bụrụ na ime gị ife chi gị how many times ị na-eme bifo na-agala gị ijele ịgba afọ ọta afasị gị na chi gị si gị bịa nye ya oke nwere ka ọ bụrụ na last month ka inye chi gị oke dibịa ịkwụlọta ịkụcha ike gị gaba maka ịrụcha ọrụ ichekekwe ma na ọrụ ahụ ịrụrụ gara aga ọ na ọrụ ahụ ịrụ gara aga ma na ife onye ahụ na akwenye ajọs na-akọlọ onwe ọ ndị chọrọ ịna gị ego maka sị na dibịa na-agba afọ ofe ka na-agba uche ị ga-eji uche gị wee na-eme ife niile ị na-eme especially na ọ bụla ọrụ mmụọ na icheke ekete fụ na ife chi gị ife ndị ichie gị ife ndị mmiri gị like your chi and ezumezu rituals follow under within the jurisdiction of your chi and ezumezu ọ nke gị ife dị personal to you na asịwasie gị na ihe ekezi ọgbọ n'uke na ihe ekezi ọrụ akwụ ife na ha bụ negative energy anyị na-eme attract on ourselves
by maybe our human contact or human interaction I know with other people not around. So by that time I na-emeche fuzie na egwu nwezikwa ka o si ada. Mana ị na-emechezi ị na-eke asị gị ke ọgbọ n'okeke nke nweche reasons eji asị gị emeche ya. Maka onye ọbụla dị ndụ kwesịrị ọnọ ọwụọ ọjụ. You clear off your aura. You clear off the negative energies nọ gị n'akụkụ. Now ị na-eclear those negative energies nọ gị n'akụkụ. Nya bụkwa na ndụ gị ana-eme elongate. Problems ị kwesịrị ịdị na amamozi problems ị ga-adị na ijide nwayọ na-eclear ya. Because o nwere ike ihe ịchụcha aja niile mana ọgbọ nuke na kohere nọ gị n'arụ. Ifu na halo like this ejide ọrụ ịrụrụ. They weigh it because how agents, they are neither good or bad. How agents? And I made a video an article on Sunday mad. I say na obonuke mobu akoheri mobu rapo. Try and know the root cause of it. Imali matalia, then it may prevent. I say prevention is better than cure. So on yakita kana bunkiriche iya amam no comedy. Maboku kwa kasi na ebe na manja kaka na ekwu eziokwu. The man of Malajakari, oh, I church my name is Joku. Nemere ka ọ na-ekwu eziokwu ka na chi kọwala ụmụnne m na-asa ha biko nọ malụnụ na asị gị chụọ aja ọ bụlọ ife ị ga-eme for the entire ọ bụrụ ihe ị ga-eme kwapụ ọ ihe ị ga-eme for an entire ihe ijiri nwayọ ị na-eme enu kwere another thing very important ihe ebere kwuru ọ sị na until ịmalụ na ị nọkata kwapụ aja ọ bụlọ until afọ asị gị kwapụ aja na ibidobele ya bụ eziokwu ịnọ wele ife kwapụ ịnọ wele because ameke na-achọ na feel na ịda afụ uru ya mana enwe ike n'ime anya mmụọ ịmala ife aja ahụ ị na-achọ na egburu gị. So achọm ife ọdịnala as a way of life as ife ndị nna ha mere as in ife mgbe gboo. Sometimes we will not have this rush mentality. I bụ mmadụ yes sometimes I chere kwam mana ọbịa gị n'ike ọ na n'ike. Those times in enwe misfortunes, those times in enwe problems, those times in enwe ihe mkpakasị arụ nsaka na ndị otu ya. Onwe disciplines they are attached to it, which ngenwa as a mother basically learn to live with. We have our own bad times. We have our own mgbe anyị ga-anọ like this on isi enwuru mmadụ n'ọkụ, especially in n'obodo dịka Nigeria. Frustration would always come. Mana ozi otu isi wee handle ya bụzikwa ihe mmụọ na mmadụ na-ekirizikwa. Nya bụ na m ga-akwụsị ebe na ọ bụrụ na data bụ izizi ị na-afụ ife onyonyo anyị na ya gị biko ka ifolo anyị subscribe anyị like kwa and even drop a comment for us ka anyị wee na-akwalite ọdịnala na-akụziri ndị mmadụ ife ọdịnala bụ na ife ọdịnala abụrụ maka I say that knowledge is power. Ife ịmala efe efu na na follow scam on ụfọdụ ife ama na-eme gị mmadụ ama mbebasị gị na chi gị si gị mee nka na chi gị si gị mee nke ikiri onye ahụ isu onye ahụ imi maka ịma na chi gasịrị gị mee ya. That's the essence of creating content and spreading awareness and message it is on. So onye ka ebe a ka m ga-akwụsị ka o rukwere mbọsị ọzọ ya gazie.